Tata bụrụ ụbọchị Eke ma bụrụ ụbọchị nke mbụ n'ọnwa Ọgọst, ọnwa ọfụ. Chukwu Okike pụrụ ime ihe niile, ekene m gị n'isi ndị enyi anyị niile all over the world, the Friends of the Temple, Children of the Temple, members of Ọdịnala and Restoration Evangelical Mission and the Consecrated Group. Chukwuọma wee na-ayọ gị n'isi ha dum, ndụ ndụ nka nka n'isi ha na-abanye n'ọnwa ọfụ, ka ife ọfụ biri mebe na ndụ ha, ka ego ọfụ bata na ndụ ha, ego eji eme odogwu, ego eji take care of responsibility, ego eji ego moto, ego eji alụ ụlọ. Let new things begin to happen in their lives. Ka ihe ọhụrụ na-eme na business ha, ka ihe ọhụrụ na-eme na ọrụ ha na-alụ, ka ihe ọhụrụ na-eme n'ezinụlọ ha dị iche iche. Chukwuọma, n'ọnwa ọfụ a abatara n'ime, ndị enwebụrụ testimony n'ime arụ anụnwa, ka ọnwa ọfụ a wụta ihe ọfụ n'ime ndụ ha, wụta ihe ọṅụ n'ime ndụ ha. Ihe ọbụla ha tinyere aka ya gabara ha. Chukwuọma, ana m ayọ gị n'isi ha n'otu n'otu, si ka ndụ ha dịrị, inye ha ogologo ndụ, inye ha arụ isi ike, inye ha garị ofugbo ego. Azụ m ife ọma bataba. Ndị mere ha nchefu, ha cheta ha n'ọnwa ọfụ a. Ndị nwere agba ha kalụ n'ọnwa Ọgọst a, na agba ndị a ga-ebido na-abịa na mmezu. Ndị nwere appointment, ndị ga-eme njem, ndị ga-anụ di, ndị ga-anụ nwunye, ka ọnwa ọfụ a mee ka ihe niile ndị a pụtaba ihe. A sị na ha ama nwụchu, na ha ama efuchu, na ọnwa a ga-abụ ọnwa aṅụrị wee nye ha. N'ifefe enwetara n'ọnwa ndị gara aga, na ha ga-enweta ya n'ọnwa a. Na ha lụọ, na ha ga-alụta, na ha chụọ, na ha ga-achụta, na aka kaka ya amakwa ha, na jijiji ya amakwa ha n'ime ọnwa a, na arụ ha adịghị ike, na ọ ga-adịrị ha mma. Ndị nọ n'anị mmadụ, na ha ga-eweta ihe ọma dị n'anị mmadụ werata n'ụlọ n'ime ọnwa a. Ndị a na-arụ okefa na-aga aratara ha oke ha n'ime ọnwa a. N'ọnwa a, na akụkọ agha dị ya n'ọzọ, ihe ọma, ihe ọma ga na-abata ha. Gbuo n'ihu ha, gbute mma. Ha gbuo n'azụ, ha gbute mma. Ha gbuo n'aka ndị ha, gbute mma. Ha gbuo n'aka ebe ha, gbute mma. Chukwu ọma, a sị m ihe ọma dị n'elu ya dara ha na n'ọdịnala ya bụrụ ha ome ka ụwa were aja ha wee fụ. Agụọ m ọfọ n'isi ụnụ niile, si ọmaka meela ụnụ, sị na ụnụ ga-ejere obodo, na ụnụ ga-adara obodo, na ọ ga-adịrị ụnụ niile mma. Ekpere: ekwe m, ekwe m, ekwe m, ekwere m na Chineke. Ekwere m na ọ dịghị ihe siri m ike nke Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụwuo ya, n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya. Ya gazie. May the blessing of Chukwu Okike pụrụ ime ihe niile be great in our lives in this new month. May his blessing be abundant present in this new month. Let new things begin to happen in our lives this new month. Let this new month be a month of liberation, upliftment, and breakthrough. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Go and shine in this new month. Ya gazie.